Oduma system abuna anyị ga-ejeje ka ejebe nụ. Odumado abuna anyị ga-ana na ka ịnaba. Odumado abuna ga-ejeje ka ejebe. Odumado abuna ga-ana na ka ịnaba. Ya bala ịgba na abuna anyị ga-ejeje ka ejebe. Bala ịgba na abuna anyị ga-ana na anyị anaba. Odumado abuna ga-ejeje ka ejebe. Odumado abuna ga-ana na ka ịnaba. Kaje abula kuma na boki ja chalo gibi aja tutesi mwanne muwe aji fuchipu za mwamba abu dikeni yao na kija chalo gibi dike kenelu makumwafo na zubulu kenelu makumwafo na zubulu akumwafo na muna kidi na mwa akumwafo kenelu mogwevi na niuli ogwevi na niuli nine Onya budi coordinator Odimumu li na nye gede o Ogwevi na obu na nye gede ka ejebe Ego fuwo obu na nye gana na ka inabano Asemo na obu na nye gede ka ejebe o CJ obu na nye gana na ka inaba Eza fakego na Igbo niile bụ nnukwu Eza fakego na obodo ukwu Onya bụ chairman CEO Lava Continental Hotel and Suites Eza fakego obu na anyị ga-ejeje ka ejebe Eza fakego obu na anyị ga-ana na ka ịnaba Eza fakego obu na anyị ga-ejeje ka ejebe Eza fakego obu na anyị ga-ana na ka ịnaba Eza fakego obu na anyị ga-ejeje ka ejebe Eza fakego obu na anyị ga-ana na ka ịnaba Eza fakego obu na anyị ga-ejeje ka ejebe Eza fakego obu na anyị ga-ana na ka ịnaba Dike nne ya obu na anyị ga-ejeje ka ejebe Nwamba agwụ obu na anyị ga-ana na ka ịnaba Dike nne ya obu na anyị ga-ejeje ka ejebe Dike nne ya obu na anyị ga-ana na ka ịnaba Akụnwafọ obu na anyị ga-ejeje ka ejebe n'ụwa Akụnwafọ obu na anyị ga-ana na ka ịnaba Akụnwafọ obu na anyị ga-ejeje ka ejebe Akụnwafọ obu na anyị ga-ana na ka ịnaba Ogbefi obu na anyị ga-ejeje ka ejebe Ogbefi n'uli obu na anyị ga-ana na ka ịnaba Ogbefi obu na anyị ga-ejeje ka ejebe Ogbefi obu na anyị ga-ana na ka ịnaba Asamma na obu na anyị ga-ejeje ka ejebe Asamma na obodo ukwu na anyị ga-ana na ka ịnaba Asamma obu na anyị ga-ejeje ka ejebe Asamma obu na anyị ga-ana na ka ịnaba Oduma system obu na anyị ga-ejeje ka ejebe Oduma ọchịcha obu na anyị ga-ana na ka ịnaba Odumado obu na anyị ga-ejeje ka ejebe Odumado obu na anyị ga-ana na ka ịnaba Odumado obu na anyị ga-ejeje ka ejebe Bamakodo obu na anyị ga-ana na ka ịnaba Odumado obu na anyị ga-ejeje ka ejebe Odumado obu na anyị ga-ana na ka ịnaba Sabo
ezi afa mana onye asị nye ara ka o ji abụ na eziokwu onye anwa na oji nke dị njọ akụ nwa afọ na ọzọ obodo wee akụ nwa afọ ọzọ obodo bịa kene mbọsị mụ na gị na Festac na Josinoba gị na Old Boys Association Kọnịchado ya bụ DMGS Old Boys Association unu niile so bịa unu wee were ego wee merụọ m arụ akụ nwa afọ na ọzọ obodo bụ nnukwu mmọnwụ nke n'elu m Ogbuefi na ndị uli Ogbuefi ndị uli niile Ogbuefi ndị uli jide ebube Ogbuefi na anyị ekene gị akụ nwa afọ ọzọ obodo bụ ekeneli onye na-egwu nwere ibe o ji karịsị ya ọ na-abụkwa akụ nwa afọ onye ọzọ obodo a na-abụ nwanne ebube Chukwu ụzọ na ọzọ obodo ime ọzọ obodo enweka mmadụ ọfụma akụ nwa afọ na anyị ekene gị ezigbo ọyị ọ bụ na anyị ga-ejeje ka ejebe ibe eme na ụmụnne m ndị na-akwado Oduma sistem ebe unu si na Oduma ga-adị mmanụ ọganiru ka unu na ọ ga-abụ osimiri maka osimiri na ọ na-atara ata osimiri ka sị na ọ na-alatala ata akụ nwa afọ na ndị Igbo niile ọmalịcha na anyị kenele gị ọmalịcha nwa n'obodo ugwu ọmalịcha obodo ugwu ji karịsịa kaje na anyị kenele si ije na ya lele gị mma ego ọfọlụ na anyị kenele gị ego ọfọlụ na ndị Igbo niile maịka ya dogbukwe mmadụ nwụọ ife mgbe ka mmụ na-afọ ebe maịka nwe onye ụgbọ nwanne ibe eto na ndị ụgbọ olike eze na ndị ugwu enuoyi ọ bụ na anyị ga-ejeje ka jebe Lava Continental Hotel and Suites ebe bọysi na-alacha aka Lava ebe bọysi na-eme mmemme Lava ebe bọysi na-eli olili ọ bụ na anyị ga-ejeje ka jebe Zamaco ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Oduma sistem ọ bụ na anyị ga-ejeje ka jebe Odumado ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Odumado ọ bụ na anyị ga-ejeje ka jebe Odumado ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Oduma sistem ọ bụ na anyị ga-ejeje ka jebe Odumado ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Odumado ọ bụ na anyị ga-ejeje ka jebe Odumado ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Odumado ọ bụ na anyị ga-ejeje ka jebe Oduma sistem ọ bụ na anyị ga-ana na aka ịnaba Odumado ọ bụ na anyị ga-ejeje ka jebe Odumado ọ bụ na anyị ga-ana na aka ịnaba kedu dike nne ya na Ozoko dike nne ya ka ija mmọnwụ dike n'iso n'ife na-eme dike nne ya maka ije chọrọ okidi
ka ịgba na-akpọ ezi afa ka ego na anyị kelele ezi afa ka ego na anyị kelele gị ezi afa ka ego oyibo Lava Continental Hotel and Suites ebe boys na-eme mmemme ọsọ mma n'obodo ukwu onye ọcha bịala ụwa n'ojii ọsọ mma na anyị obodo ukwu ọsọ mma na anyị ekene gị akụ nwa afọ n'ọzọ obodo ọ bụla ọka na ndị ukwu enu onikeze ndogbu na nwere ibe kedu maka Ashanti Peters onye ego Ashanti Peters bụ oke mmanya bọsi ji apịasị ọkụ ike ịchọrọ ka ị bụrụ nwata ligolo kwete chọba Ashanti Peters ka ị ṅụrụ ana Ashanti Peters ịbanye na field ịgba 90 minutes Ashanti Peters bụ oke mmanya bọsi ji alacha aka Ashanti Peters bịa yiri m ka anyị naba Ashanti Peters bịa yiri m ka anyị naba Ashanti Peters bịa yiri oduma onye ọma Ashanti Peters n'inwere ibe Ashanti Peters ọ bụ na ga-ejeje ka ijebe Ashanti Peters ọ bụ na ga-ana na ka anyị naba Ashanti ọ bụ na ga-ejeje ka ijebe Ashanti ọ bụ na ga-ana na ka anyị naba Ashanti Peters na anyị ga-ejeje ka ijebe Ashanti Peters na anyị ga-ana na ka anyị naba Ashanti abuna nejeje kajebe Ashanti abuna nana kainaba Ashanti Peters na anyị ga-ejeje ka ijebe Ashanti Peters na anyị ga-ana na ka anyị naba Ashanti abuna nejeje kajebe Ashanti abuna nana kainaba ịchọrọ ka isi iti ọlụ ma Ashanti yo akụ nwa ọgọ na ọzọ bụlụ na anyị ga-ejeje ka ijebe Ashanti abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba odogwu akụ nwa afọ ọ bụ na anyị ga-ejeje ka ijebe akụ nwa afọ ọ bụ na anyị ga-ana na ka anyị naba akụwa afọ abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba akụ nwa afọ na ọ bụ na anyị ga-ejeje ka ijebe akụ nwa afọ ndị Igbo na anyị ga-ana na ka anyị naba ada akụwa afọ abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba ogbefi na ndị uli na anyị ga-ejeje ka ijebe ogbefi ndị Igbo na anyị ga-ana na ka anyị naba akụwa afọ abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba ịnụ ogbefi ọ bụ na anyị ga-ejeje ka ijebe ogbefi ọ bụ na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba ogbefi na uli na anyị ga-ejeje ka ijebe ogbefi na uli na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba akụ nwa afọ na ọzọ bụlụ na ejeje ka ijebe akụ nwa afọ ọ bụ na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba akụ nwa afọ ọ bụ na ga-ejeje ka ijebe akụ nwa afọ ọ bụ na ga-ana na ka anyị naba akụwa afọ abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba ogbefi na uli ọ bụ na ga-ejeje ka ijebe ogbefi nwanne na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba nwamba akwụ ọ bụ na anyị dike nna ya awụsiela dike nne ya ọ bụ na anyị ga-ana na ka anyị naba dike nna ya abuna nejeje kajebe dike nna ya abuna nana kainaba akụ nwa afọ na ọzọ bụlụ na anyị ga-ejeje ka ijebe onye ọcha bịara Igbo na anyị ga-ana na ka anyị naba akụwa afọ abuna nejeje kajebe akụwa afọ abuna nana kainaba ọmalịcha na Igbo ukwu ọ bụ na ga-ejeje ka ijebe ogbefi na ndị uli na anyị ga-ejeje ka ijebe ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba ogbefi na ndị uli na anyị ga-ejeje ka ijebe akụ nwa afọ ndị Igbo na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba ogbefi na uri eke na anyị ga-ejeje ka ijebe ogbefi ndị Igbo na anyị ga-ana na ka anyị naba ogbefi abuna nejeje kajebe ogbefi abuna nana kainaba ogbefi ndị Igbo na anyị ga-ejeje ka ijebe
akụ nwafọ na anyị ga na aka ịnaba Akụnwafọ ọbụla na-ejeje ka ijebe. Akụnwafọ ọbụla na ka ịnaba. Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Odogwu Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Ego ọgwụ na Ọkịja na anyị ga-ejeje ka ijebe New Money ọ bụ na anyị ga-ejeje ka ijebe New money ọbụla na-ejeje ka ijebe. New money ọbụla na ka ịnaba. Kenelu Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Odogwu Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Ogbuefi na ndị ori na anyị ga na aka ịnaba Ogbuefi ọbụla na-ejeje ka ijebe. Ogbuefi ọbụla na ka ịnaba. Igbo nwelu mmadụ ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Ụmụ Igbo na ọ bụ na anyị ga na aka ịnaba Ogbuefi ọbụla na-ejeje ka ijebe. Ogbuefi ọbụla na ka ịnaba. Eze Afaka ego ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Eze Afaka ego na anyị ga na aka ịnaba Eze Afaka ego ọbụla na-ejeje ka ijebe. Eze Afaka ego ọbụla na ka ịnaba. CJ ọ bụ na anyị ga-ejeje ka ijebe CJ ọ bụ na anyị ga na aka ịnaba CJ ọbụla na-ejeje ka ijebe. CJ ọbụla na ka ịnaba. Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Odogwu Famako mmanwụ na anyị ga-ejeje ka ijebe Famako na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Dike nne ya ọ bụ na ga-ejeje ka ijebe Dike nne ya ọ bụ na ga na aka ịnaba Dike nne ya ọbụla na-ejeje ka ijebe. Dike nne ya ọbụla na ka ịnaba. Famako ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Ogbuefi na anụ uri na anyị ga-ejeje ka ijebe Ogbuefi nwanne m na anyị ga na aka ịnaba Ogbuefi ọbụla na-ejeje ka ijebe. Ogbuefi ọbụla na ka ịnaba. Akụ nwafọ na ọzọ obodo na anyị ga-ejeje Akụ nwafọ ọ bụ na anyị ga na aka ịnaba Akụnwafọ ọbụla na-ejeje ka ijebe. Akụnwafọ ọbụla na ka ịnaba. Eze Afaka ego na anyị ga-ejeje ka ijebe Eze Afaka ego na anyị ga na aka ịnaba Eze Afaka ọbụla na-ejeje ka ijebe. Eze Afaka ego ọbụla na ka ịnaba. Ya na Eze Afaka ego ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Odogwu Famako ọ bụ na anyị ga na aka ịnaba Famako ọbụla na-ejeje ka ijebe. Famako ọbụla na ka ịnaba. Oduma sistem ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Odumado ọ bụ na anyị ga na aka ịnaba Odumado ọbụla na-ejeje ka ijebe. Odumado ọbụla na ka ịnaba. ọ bụrụ na anyị ga-alụcha ọlụ a ka ịlụba anya bụ ọlụ ọ bụrụ na anyị ga-ana ka anyị budo ọbana n'oge Odumado ọbụla na-ejeje ka ijebe. Odumado ọbụla na ka ịnaba. isi na anyị ga-alụcha ọlụ a ka anyị jide obi lụbịa bụ ọlụ ọ bụrụ na anyị ama nlụsị ka anyị jiri nwayọọ naba n'oge Odumado ọbụla na-ejeje ka ijebe. Odumado ọbụla na ka ịnaba. Oduma sistem ọ bụ na anyị ga-ejeje ka ijebe Odumado ọ bụ na anyị ga na aka ịnaba Odumado ọbụla na-ejeje ka ijebe. Odumado ọ bụ na anyị ga na aka ịnaba ọ na-ekwe n'ikuku bụrụ ego m o.
Olise bịa ma si Chukwu kele ụwa bịa were ọjị ọtala n'ọjị mụ n'obi adị m mma o nwere egwu ụfọdụ mmadụ na-egwu n'egwu ụfọdụ si na egwu fasi n'ikuku ụfọdụ si na egwu fasi na mmiri ụfọdụ si na egwu fasi n'ọkụ ụfọdụ si na egwu fasi n'elu osisi mana egwu oduma si na chi wee bịa egwu m si na chi wee bịa ọnya kpatalụ na egwu m enwere ọgwụgwụ akụnwafọ na ọzọ obodo njebe jebe mụ na gị si je odogwu na nnaba nnaba mụ na gị sa na kenelu m ndị Old Boys Association dike nna ya ka ịja mmanwụ oyi Chibụzọ nwamba agwụ oyi dike nna ya na China onye ọkịja chala gị ọgaranya nwere Igbo bamba kenelu na Ogbuefi na anị uli Ogbuefi uli jiri dị ebube nenu Ogbuefi ndị uli niile onye ego Ogbuefi na anyị ekene gị yo kenelu na ụmụ famako savamako ma onye ya la odume nweke mmadụ rie nne obodo niile dị iche iche na anyị ha obodo niile na odume nweke mmadụ n'ime ya onye ka sị na ọ bụ na anyị ga-ejeje ka jebe Ogbuefi eze afa ka ego eze afa ka ego n'obodo ukwu Chairman Managing Director Rafa Continental Hotel kenelu ma ọmalịcha nụ Igbo ukwu nwoke ka nwanyị mma ezi nwanne eze afa ka ego ọmalịcha nwa na pinjo na-ekene gị kenelu nụ m si je ọnya bụ kadieta nwenyi si je na ọkịja chọrọ ogidi si je na onye na-ekwu nwere ibo na-eme na nnekwu mmadụ nnekwu odogwu emebe amala odogwu ana m ekene ụmụ egwu m ibe eme na ụnụ chacha maka ofe osisi a na-emere ọfịa osisi kwụnyela ọgbụrụ osobe mana eziokwu anyị ga-ananụ ana m ekene ekwu gegbedi ya Asachukwu nyelu m njide ebube ogeli ịmala obi dị ya ịma na ogeli ịmala obi dị ya ote ga-asị na oji ọgwụ anụ dị ya n'ugegbe dị nwanyị dị mma ugegbe mpoko na ọya dịrị gị mma ọ chọrọ ihe ya yo otu anụ nwefu na ọ dị o ọ mụgolu m ụmụ na asatọ echudren ka ọ mụlụ m ịfụkwa anya ọ dị ka n'ụlịa taa ụmụ na asatọ ka ọ mụlụ m 4 boys and 4 girls bịa na ezi afa bịala ike na ọgbọ ezi afa lakele ife dị mma ife dị mma na ọnya ga-agwa ezi afa iru maka ife dị mma na anya ka anyị na-ekwu ọ bụ na anyị ga-ejeje ka ejebe gbabi ya ntụ anwa na ọ dị mma gị malụ ezi afa ka ego na anyị ga-ejeje ka ejebe kenelu n'ụmụ ugegbe dị ya o ugegbe odu mmadụ dị ebube ezi mmadụ alụ ma lụkwa ifi na-ekwu otu mmadụ na ọ bụ na anyị ga-ejeje ka ejebe odu mmadụ igbo na anyị ga-ana na aka ịnaba ezi afa ka ego ọ ga-adịrị gị mma kenelu ma ọmalịcha n'obodo ukwu ugegbe dị ya ego gị na-achọzi ka nke m anyị agụkwa ya agụ ya uru etikwara na aba nke anụ nwa dị iche ị chọrọ ịlakọ mụ na ugegbe dị ya ị chọrọ ka o bula akpa m nwa akwụkwọ na rum ya ebe ka ya iche ugegbe mpoko ọ bụ na anyị ga-edede ka edebe ọ bụ na anyị ga-ana aka ịnaba ugegbe do ọ bụ na anyị ga-ejeje ka edebe ugegbe do ọ bụ na anyị ga-ana aka ịnaba ugegbe dị ya ọ bụ na anyị ga-ejeje ka edebe n'ugegbe dị ya ọ bụ na anyị ga-ana aka ịnaba ugegbe do ọ bụ na anyị ga-ejeje ka edebe ugegbe do ọ bụ na anyị ga-ana aka ịnaba ugegbe do ọ bụ na anyị ga-ejeje ka edebe ugegbe do ọ bụ na anyị ga-ana aka ịnaba ugegbe do ọ bụ na anyị ga-ejeje ka edebe ugegbe do ọ bụ na anyị ga-ana aka ịnaba ibe mena dike nne ya ugegbe na-ekwasa mma na-abịa ikene gị na-ekwasa mma na-abịa ikene agbanye agba n'otu anụ nwa ga-egbusi aga ị na-agbụ ya agba ndị a wee pụta n'ọgbọ asa mma na-ekene emi ị na-asa mma nwaanyị ibe gị na-ekene ị na-egwu asa mma na ọya adịle gị mma o lọlọ ọmalịcha na anị Igbo ukwu
nwoke malụ mma na-anụta nwaanyị malụ mma Mana eziokwu. nwoke dị mma onye na-ụta nwaanyị malụ mma eziokwu Igbo ka anyị na-ekwu Asa nwere ugwu a. ka ọ bụ na anyị ga-ejeje ga ejebe ugegbe edo ọ bụ na anyị ga-ana na aka ịnaba ugegbe edo ọ bụrụ na na-ejeje ka ejebe ugegbe edo ọ bụrụ na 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 aka ịnaba ugegbe mpoko ọ bụ na anyị ga-ejeje ga ejebe ugegbe edi ya bụ na anyị ga-ana na aka ịnaba ugegbe edo ọ bụrụ na na-ejeje ka ejebe ugegbe edo ọ bụrụ na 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 aka ịnaba seli Ugebe poto. Ugebe meya. Omego. maka ịchọba ka ịghọtazie ebe mkpaka mere ọ bụla ebe isiri ego ka ị ga-esiri tu Eziokwu. isi na ego dị ebe ije na-egbu ya bụ ịmalụ ụlọ ofufe ya emelele mana kama ifele ya eme odogwu ife ike ya mee kama ifele ya eme odogwu ogbuefi a sị m ife ike mee odogwu n'ọzọ obodo akụ nwa afọ enelụnụ mbamakụ n'ihi ala mbamakụ odumana ekele time to go time to go time to go oh time to go time to go aka nwa bịa na ije ga na time to go time to go time to go ọbụla mmadụ mụba time to go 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 prima na ọ bịa na ije ga na time to go time to go ali anya ka ị na-akụ ya time to go time to go time to go time to go dike nne na anyị ga na time to go dike na ọ bịa na ije bụ na time to go time to go time to go time to go ezi afa na anyị ga na time to go CJ na anyị ga na time to go akụ nwa afọ na anyị ga na time to go ogbebi na anyị ga na time to go mama akụ na anyị ga na time to go prima na ọ bịa na ije bụ na time to go prima na ọ bịa na ije bụ na time to go akụ nwa afọ na anyị ga na time to go ona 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 sobo
mana kala ya nesi. So wa ko na Facebook. Ai. Abu Lord ma baniye. Anu na na obodo ugwu we. Anje zito yimu nya go chifu nwata. Chifu nwata na na obodo ugwu. Chifu nwata bia ri no du mekele. Chifu nwata bia mmadu ke jaga. Chifu nwata nwanne za ba ge go. Nwanne nwe go mo na ni. Chifu nwata bia bia mechelu ma olu wa ko bi ndi mo nwa. Ai bo. Chifu nwata na obodo ugwu. Ai anano. Chifu nwata na obodo ugwu. Ke chifu nwata na obodo ugwu. Chifu nwata na obodo ugwu. Chifu nwata bia no du mekele. Record studio. Kedu chifu nwata? Chifu nwata onago. Chifu nwata dị ka onago. Ọ dị ka ọ bịara ọghọgọ ngozi oke afọ. Chifu nwata ọghọgọ ngozi oke afọ. Ọ chifu nwata n'odu mụ na abụọ. Ọ bụ onye egwu na ọkịja chọrọ ogidi. Ai bo. Onye egwu na ọkịja chọrọ ogidi. Mana eziokwu. Ọ bụ onye egwu na akpọ chifu nwata abịa. Okwe ka mbọ na akụ nwa afọ na ọzọ ụbụla ọbịa saa m okwu dịka ịsalụ mma n'ọbọ. Mana eziokwu. Okwe ka mbọlụ ogbebi na anụ ụlọ bịa saa m okwu dịka ịsalụ mma n'ọbọ. Okwe ka mbọlụ dịka nninya ha chifu chibu ụzọ nwe mgbe abụọ saa m okwu n'ike. Dịka nninya ọkịja odogwu onye kere ụlọ. Okwe ka mbọlụ fama ka ọsa m okwu n'ike. Ike nna ya onye Okwe ka bagwa mbọlụ agụ. ezi afọ ọsa m okwu n'ike. Okwe ka mbọlụ ọmalịcha na anụ ugwu. Ọmalịcha na obodo ugwu na anyị kelele. Nnekene ọmalịcha nnekene n'ụlọ ụlọ gị bi ya dị emi successful man name of the woman. Ife ndị ama mma n'ọkụ ugegbe dị ya. Ife ndị adị ebube n'ọkụ ugegbe dị ya. Maka nwoke kwuwadịsịa na iro ọ bata n'ezinụlọ nwaanyị asị ya nnọọ. Yes. Osi ezigbo ndị bunye nwoke odiju awọ. Otu afọ dị mma nye nwoke odiju awọ. Ụmụaka nye mgbọtọ ọsịfa mechie ọnụ. Ụmụaka mechie n'ọnụ ka dadi zuo ike. Na dadi jere ife wee nọta ka o zuru ike. Ịnụta ezigbo nwaanyị na nke gị ka mma. Edebe ezigbo nwaanyị edebe ego oyibo. Mma ewere ezigbo nwaanyị rapụ ego oyibo. Maka inwesi ego wee nụta ajọ nwaanyị. Ihe ebulu nyaba ego nọdụ n'ọkụ mmụọ. Maka ebe ọ bụ na ijere n'ose ga-eji ya. Isi ka ịlapụ ya jee biri na London. Ị ga-ama mbọ oge gị gba visa bịa. Isi ka ịlapụ London na US. Ị gaghị ama mbọ oge gị gba visa bịakwa. Ebe ọ bụ na ije na ajọ nwaanyị esoro gị. Mana ezigbo nwaanyị amaka aka nnekwu. Fama kọmụ ife nnekwu eziokwu ka nnekwu. Dike nna ya na anụ nwanne m ọ nụrụ ezi nwaanyị ya ka dike eji ama mma everyday. Ịnụta ezi nwaanyị n'ụlọ na ndụ gị ga-eto ogologo. Ike nna. Ịnụ ajọ nwaanyị na ndụ gị Nke a bụ nke anyị. ịnụ ezi nwaanyị na ndụ gị Nke a ga-eto bụ nke ogologo. anyị. Mana ịnụta ezi nwaanyị na ndụ gị Daddy. ga-ekpomkpo. Nwaanyị na-edozi ụlọ n'ọnya ga na-ebe. Nwaanyị na-edicha obi n'ọnya ga na-ebe. Mmadụ ga-eji aka na mmadụ ihe. Ichie nwata kedu nwata kpọlụ nụ nwata ka ọ bịa na anya ekene ihe. Nwata bịa libịa kene odum ekene gị. Nwata bịa libịa na anyị ga na ote ka anyị kwụ n'enuwo na anyị ga na ezi afa ka ego ọsọ ọzọ bọọlụ. Dike na ike ji amụ nwa gwugo ịmakwa mgbe anyị ji bido egwu a more than 5 hours anyị kwụ n'enu. Ife abịa bụ non stop anyị kwụ n'enu. Ka njeze nuzuru ike na echi niile bụ ọlụ. Bigo bigo. Nke zuru ike maka mmadụ. Ike nna ya. Ezi afa ka ego ka ịma na anyị ka ya abịa. Ọka abịasịa ka anyị ga-abịa ọzọ. Anyị abịabago laba na anyị ga na-abịa. Ezi afa ka ego na odu ma ga-anaba. Ezi afa biko biko ka anyị ga-ezuwe ike. Ezi afa nwanne nke mụ na anyị ga-anaba. Ezi afa ka ego ezi afa odo. Gịnị ezi afa anya ka ego ezi afa odo. Gịnị ezi afa anya ka ego ezi afa anya ka ego. Ezi afa anya ka ego ezi afa anya ka ego. Ezi afa n'ọnya ka ego ezi afa anya ka ego. Gịnị ezi afa n'ọnya ka ego ezi afa anya ka ego. Gịnị ka ọ na-achọ n'aba ezi afa anya ka ego. Ndị je na-abịa ịgwa m ezi afa anya ka ego. Mụ na gị nwa ba ezi afa anya ka ego. Mike nwoke ifo na-eme ezi afa anya ka ego. Onye ka a na-enye ezi afa anya ka ego. Ana m akwụsị egwu na-emeche nji ezi afa anya ka ego. Onye nwa ji anana ezi afa anya ka ego. Ị ga-abịa iwe mike gụọ ezi afa anya ka ego. Ezi afa n'ọnya ka ego.